Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka a n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Ee, papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ihe n'uru. Ọ dị mma, papa. Akụkọ nke izu a bụ akụkọ banyere egbe na mbe. Ọtụtụ afọ gara aga, mgbe elu ka bụ ala ọsa, agụụ kpụ ọkụ n'ọnụ malitere ịgụsi egbe ike nke ukwuu. O fepụrụ wee malite ịchọ ihe oriri. O fegharịrị gaa ọtụtụ ezinụlọ nakwa ọtụtụ obodo ma ọ hụghị ihe oriri ọbụla. Dịka egbe malitere ịlaghachi n'ụlọ ya na nkụda mmụọ, o lepụrụ anya ma hụ mbe ka ọ makpu n'otu ukwu nkwụ ma na-ata mkpụrụ nkwụ ndị chara acha. Egbe mere ngwa gbapụ ọsọ ma buru mbe. Ndị okenye na-ekwu sị, agụụ gụrụ n'ụtụtụ anaghị ese okwu, ọ bụ nke gụrụ n'etiti abalị. Nke a bụ ihe mere egbe jiri buru mbe